Amaara m na ọtụtụ n'ime anyị na-anụ maka gwogwogwongwo, mana anyị amaghị titi narị iri mere n'ime ya bụ akụkọ nke Mike Ejeagha jiri gụọrọ anyị egwu. Sonyere m taa, gee ntị nke ọma ka ịghọta ihe megasịrị n'ime ya bụ akụkọ. N'otu obodo, e nwere otu eze bụ sọ mma. Ndị obodo na-akwanyere ya ugwu nke ukwuu n'ihi na nwoke a bụ ọkụrụ ọkarịsịa. O wee mụta otu nwa agbọghọ bitụrụ mma aka. Chai, ịfụ nwatakịrị a, ọ bụ elelebe eji ọlụ. Nwata bụ akwa nwa. Di nke izizi bịara nwa ọjụ. Nke abụọ wee bịakwa, nwa asị mba o na ya ma nlụkwa. Nke atọ wee ji isi ike wee bịa, nwa wee kwechiri si na ya ma nnukwa. Nke anọ wee bịazịa, ọsị tụfịa akwa na ọ gaghị eme. Ihe nke a wee rie nna ya bụ eze ọnụ. O ruo otu ụbọchị, nna ya wee kpọọ ọgbakọ ezinụlọ, kpọọ ụmụnne ya, kpọọ nne ya, si ya na ha bịakwa na akị na-akarịzi ọka ka ha makwara ihe a ga-eme, n'ihi na asị na ọ na-adị mma ịmalite n'ụtụtụ tụtụba na tupu chi ejie amara ma ga-atụtụju nkata. Ka ha bịara ọgbakọ ahụ, eze wee jụọ adị ya nwaanyị si ya, gwakena anyị ihe mere na di nke mbụ bịara iju, nke abụọ abịakwa ikwechiri, nke atọ wee bịa ọ dịka ọkazi njọ, wee ruo na nke ịnọ isi mba nọma mme. Ka ọ jụsiri ya bụ ajụjụ, adaeze wee sị nna ya, eze ị ga-adị o, mana matakwa ama na o nwere ihe mere ede ji wee bee nwii. Nna ya wee sị ya, na ya ma na nke ahụ bụ eziokwu, na ya gwakene ha ihe ahụ mere ede ji wee bee nwii. Ọ sị ya na ugbu a ka ọ bịara, na ihe bụ isi isekpụ ntị ya ji wee na-ajụrụ ndị a niile na-abịa ịlụ ya bụ na ya chọrọ na onye ga-alụ ya bịawa ịlụ ya ọ kpụrụ enyi sote onwe ya, n'ihi na ọ na-abịa ịlụ onye adaeze. Na ihe ọ ga-eji wee kpụtara enyi bụ na oge ọbụla a na-eme mmemme n'obodo ya nọrọ n'elu enyi, ya bụrụ ọ nọ n'elu enyi na-akpagharị n'obodo. Nna ya wee sị ya, nke a bụ ihe ị chọrọ? Sị ya na ọ bụkwa ihe ya chọrọ, na o nweghị ihe ọzọ ya chọrọ na-abụghị na onye na-abịa ga-akpụrịrị enyi wee bịa lụọ ya. Ebe niile edere jii, n'ihi na ihe adaeze chọrọ dịka ọ karịrị, ma ọ dịkwa ka ọ gaghị ekwe omume. Ka a na-ekwu ya bụ ihe, nwanne anyị bụ mbe ejeele okwu ya bụ nwa adaeze, achụọ ya ụkwụ akpa na anị, o wee gbalaga. Ama m na unu mara onye mbe bụ nke ọma. Ọ bụ gị nwa na-ege ntị ga-agwa m onye mbe bụ. Ị ga-edenyere m ya n'ebe n'ọdụ ozi onye mbe bụ, ihe eji wee mara mbe. Nke a mere na isi ụtụtụ, mbe wee kwado jewe na nke enyi ya bụ enyi. Mbe na enyi bụ ahụghị ebule ma si elila eze, nke pụtara na ha bụ ezigbo enyi. Ha anaghị ahapụ onwe ha n'ihe ọbụla ha na-eme. Ka mbe ruru ebe ahụ, enyi wee sị ya, nke ị bịara na be m taa, kee ihe na-eme, udo ọ dịkwa? Mbe wee sị ya ma o chefugo na ndị Igbo tụrụ ilu wee sị na onye bịara be mmadụ chiri ya eze, nke pụtara na ọ dịghịkwa ufere mmadụ ije be mmadụ. Enyi sị ya na ya ma na nke ahụ bụ eziokwu. Ọ sị ya kee ihe bụkwana ya abịa na be ya. Mbe wee sị ya na ọ ma na ihe ọkụkọ bụ mmiri achụ dị ya ezigbo mkpa. Enyi sị ya na ya mara nke ahụ. Ọ sị ya na eze si ya bịa zie ya bụ enyi na ya na-agba ọfala, ma ọfala ahụ ya bụ eze na-agba na ya chọrọ ka ya bụ enyi bụrụ enyi isi oche, na ya chọrọ ka ya bụ enyi bụrụ onye isi oche na ya bụ ọfala ọ ga-agba. Enyi sị nke ọ bụ eziokwu? Si mbe na ya kwukwa oyi ahụ o kwuru ọzọ. Mba sị ya na ya sị gị na eze si na ọ na-agba ọfala na ọ chọrọ ka gị bụ enyi bụrụ onye isi oche, na ọ gịnwa ga-awara ndị niile ga-abịa ebe ahụ ọjị. Ọ sị ya ọ sị ya enyi
sị ya na nsogbu adịghị na nke ahụ atọ ya iche. Enyi wee ṅụrịsịa ṅụrịchachacha wee sị ya ka ha kwadowe. Mbe wee sị ya na ya matakwa ama na njem ahụ bụkwa echi na ya egbukwa n'oge. Enyi asị ya na nsogbu adịghị na ya ga-ejikere n'oge chewe ya bụ mbe ka ọ bịa ka ha jewe. Enyi wee nọrọ n'uche ya na-asị na nke a mbe bịara izi ya dịka ozi anụ ọ bụkwa eziokwu. Ọ sị na ya mara na mbe bụ ezigbo enyi ya na ọ gaghị atụrụ ya asị. Ka mbe na enyi karịsịara ya bụ ụka, mbe wee bilie lawa. Enyi na onwe ya eje kwadobezie maka njem ha nwere. Ha kpebiri na ha ga-apụtakwa n'oge. Ka chi foro, enyi ejikere onwe ya saa ahụ yiri ezigbo akwa nke bụ na afụgodu nwoke ekweta na ọ na-eme. Ka ọ kwadosiri ọfụ ozi mbe, ọ na-asị na ya mahụkwa mbe ka onye dị sọrọ ọnụ nke bụ na ọ na-arahụzi ụra chefuo na o nwere ebe ha kanyere na ha na-eje. Ọ sị ka ya chetụ n'obere mara ihe na-eme. O chegide ike agwụ ya. O wee nọrọ ala sị na ya maọkwa ụdịka njem a ha na-akwadokwa ije. Enyi wee sị na ebe a sị na ya ga-abụ onye isi oche ka ya na-agazi oge dị etu ahụ. Ka ọ na-ekwu nke a, mbe azọrọ bata wee sị ya ka ekwanụ ka ihe na-emezi. Enyi sị ya ka ihe ọ na-emekwanụ kemgbe ụtụtụ ọkwa ọ sị na ha ga-aga n'oge na sị na ya bụ onye isi oche. Mba sị ya na ya enyekwana nsogbu na obe onye ọsọ ruru na onye ije ga-erukwa ebe ahụ. Mba sị ya mba na ọ na-adị mma mmadụ mewe ihe ọ malite ime ihe ahụ n'oge na ọ ma n'ebe ha na-agatere aka na ha kwesịrị ịga n'oge. Ọ sị ya na nsogbu adịrọ na ya bịa ka ha pụwa. Ha zọla ije ka ha na-aga. Ịma na nwanne anyị bụ mbe epekanụ ma ụkwụ ya dị obere, ọ naghị agasị ike. Enyi wee sị ya nna agasiwe n'ike n'oge adịghọkwa n'oge adịghọkwa. Mbe wee sị ya na ọ mara na ụkwụ ya bụ enyi ka nke ya ogologo na ya biko na ọ gatụ na ya chetu ya ka ha yikọrọ gawa ya bụ ije. Enyi asị ya na ya ma nchenwukwe n'oge adịghọkwa. Ka nke a na-eme, mbe wee kpee enyi sị ya na ya chọrọ ịrịọ ya otu ihe na otu ihe ka ọ chọrọ ka o mere ya. Enyi asị ya ka ịyọ. Mbe wee sị enyi na ya chọrọ ka ya rigoro n'azụ ya bụ enyi ka ha nwee ike iru ebe ahụ ọsọ ọsọ. Enyi asị ya na nke ha bụ ọnụokwu na ya mere ọsịsọ na ya bụ arigoro ka ha jewe ejewe. Amaghọ na o nwere ihe mbe bụ n'obi. Ka enyi kwuru, mbe wee n'ụkwụ tikom tikom. O wee sị enyi nna ma nrigo nkwe n'azụ gị ma na ịkarịrị. Enyi wee sị ya ka ihe ọ na-akọzi ka ihe ọ chọzi ka o mee. Mba sị ya na ihe mere bụ na o nwere ụdọ ya chị na ya chere ka ya tụọ ụdọ ahụ n'olu ya ka ya jiri ụdọ ahụ rigoro n'azụ ya bụ enyi. Enyi asị ya na nke ọbụla ọ na-eme na ya mere n'ọsọ n'oge adịghọ. Enyi amaghọ na o nwere ihe mbe boro ya n'uche. Mba atọ ọnụ ya ụdọ n'olu rigoro n'azụ ya ha malite ije na-aga kwọm kwọm. Ka ọ fọrọ obere ka ha rute na be eze, mbe wee welie olu wee malite ịgụ egwu. Nna m eze akpata m enyi, nna m eze akpata m enyi. Ihe a ka mbe na-agụzi. Enyi wee sị ya nwambe isi na-ịkpata onye, nwambe isi na-ịkpata onye. Mbe wee sị ya mba o mba o na asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi. Na asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi. Enyi na-aga na esoghị n'azụ. enyi sị ya na ya ghọtazi ihe ọ na-ekwu. Mbe sị ya enyi na-aga na esoghị n'azụ gbọgbọgbọ. Ọ bụ etu a ka nwanne anyị bụ mbe si wee ree enyi ya bụ onye isi oche nke mmemme. Ọ bụ akụkọ a bụ isi egwu ahụ Mike Ejeaya gụrụ anyị. Ya mere oge ọbụla ị na-ege ya bụ egwu kewee ntị nke ọma ka ịghọta akụkọ so n'egwu ahụ ma marakwa ama na gị na enyi gị na-emekọ ihe. Ị ga-akpachapụ aka n'anya n'ihi na ndị Igbo tụrụ ilu wee sị na ọ bụghị etu aka ili si ada na ntị bụ etu o si atọ n'ọnụ. N'ihi na ụfọdụ na-erezi enyi ha ebe ha siri enyi gị adụga ha ozi.
ọkwa ya bụ isi akụkọ anyị. Daalụ isonyere anyị. Echefukwala itinyere anyị uche gị na ọdụ ozi. Asị gị gwa m onye mbe bụ, ihe eji mara mbe, tinyere m ya n'ọdụ ozi. Daalụ, ka ọ dị, na emesịa.